Because Joma, I want to run that money because I want to use it. Then when it had very important thing to read guy. Which one? When you go there, Charme again, we go there. Cousin Kina Jimmy go, you 200 naira milk. I want to use it for something. Okay, 200 naira. Get me 200 naira. Kobe na abamia. I'm a kika bagia. I'm a conte bagia. Can't Kobe na bagia. Sorry, go away, you know, Ntisa. Iligamos. Hero hater. Hero no hater. 200 naira again, abam. In your guy, 200 naira. Tani lo ne ku ya na ekwu na general epita na public na ekwu ya ebe ka ngesi weta ego mana ọsọ ka mgba na togo ijuru m cha apko otu andi o ọkwa by nalu gol ngwa gị exact thing Igbo John ibi na Calabar. See, I told me, me barosso lotao, me JJ lotao, me jogging, me zero hill, me markup. I don't care. I want to register myself in that football club. So I need that money. Any dream, I need up to 5,000 naira. Give me Kuba, mate, why I go mesoya. When I register, I'm getting on a column. Yeah, was a football club. We were in Tiagi, or whom Tiagi Makocha in Bino Primary School. In Apton Weben, they woke. In Apton, in a beamy ruin, one is ever come on, no, sorry, so I know be ruin. You go Thunder fire you. Thunder caterpillar quarry alarm get there. Why there was a square when sick or one alcohol. It's now chetakwa COVID-19 bonyala na ikwu nilo na aka iko maka 200 na ifela ade eme Woke bia nyeme ko so mbaga ketana ge walk out onya mbaga ketana ge po mbapo no ma just step out ma agbanyi kwege enu o ro mu so mgbanye ge enu ngalo nso na nna nwa nwoke ihe nji kpọọ gị ya o ka na gị lana gị ntị maka na kamgbe ịbara bata from Togo enwebeghị ihe dị mkpa ihe buru uru ịgwara nna gị m na-ele ka kọrọ m akụkọ ga-eme obi atọ m ụtọ mana nwebeghị ihe nji ekwu ya wụ na ọ gaghị adịkwa mma na okenye ga nọ n'ụlọ ịwa mmanụ ụgwọ ịkọla kembụ na ọ gị n'Togo na-asa ahụ nwoke na o zuru ego gị site na ya gị iwe ezigbote iwe bata ọzọ n'obodo anyị ka njikwana gị what is your next plan? My next plan bụ na achọrọ m ije for my friend before ime oke poli pom pom. My next plan. Ojoma ihe m jiga gị wu kee the next plan ị nwere kee the next business ị chọrọ ime ọga anyị kedu ihe ịghọtara ọ na nna eje efu my friend na nche efu pom ka ọ nọ kedu nke ịghọtara ọ bụ na ntị egbu ego gị jee na nke chemist onye gị ọgwụ etu na ntị maka ntị na anụ ife ara aka okpu ata nke gị decoration ọ kapịnta lụrụ agbanya paint na-akwụkwọ na-asị m eju m ka plant m sị gị na plant bụ na achọrọ m ije for my friend ọ bụ iru etukọ isi ọnụ ọ bụ ala ya tụọ ọrụ ọzọ ime nwoke ka ọ bụ bịa a na-agwa ụmụaka ị ga-amụ ya ma gị too ke gị ruola mgbe ka ị ga-amata ife Ojoma ichega nke Paulinus na-ajụ gị ke your next business ke the next thing you in mind to do yeah man molan mba were ụlọ atụkwasị m gbaa ke your next plan gbuwe m ntị ka m wee gwa my next plan eburuzie oke mmadụ ama ya aṅụ mmiri tọgbu iko bụrụ oke mmadụ ama izuru ya ike mgbe ọ bụ na next plan gị nwa na ka njikọ na get your next plan oke plan ị nwere n'ụwa niile agwụgo nya na ịlụta na abụrụ your plan nya eticha ọgwụ get your next plan lekwa gị na gana ke Paulinus na-abada uru gụlọ nwe gị baha uru mana bụ na-abaha uru a na-akwa akwa ga mgbe fọrọ igbu sọsọ uru ka ewu biko rama aka do na-akọlọ na-akọ na-ewenye onu Ojoma lebiga ọgwụ ego dị na trouser m mmekọtacha onye achọ iwere aje nwa kaikai na nke longinus anọkwute ha na-ele kaikai ị ga na nke Paulinus aga m abịa ebe a ịbịa ebe a na Paulinus agbakọ ọgọ ịma na ọnịcha ka obi and obi n'ugwu agba ogbochi isi a na-eme mmadụ ebe a anyị ga-elu uzu ika tus ekpere nna gị ga-ekpere gị ka ọ dịrị gị na mma
kwụsị agwa ọjọọ akwa Paulinus amaga ahụ ga ha ọzọ eleta nwa si na Paulinus chiri mebiri nwa ojuma na aha na ya mgbe ọbụla gị na Paulinus mmanụ ọbọdụ izuzu a na-akwa agwa mmanụ uchere adịghị afụ nwere ọya asọ ụzọ ị ga-ala ikikwe ya bikos mma bụ onye gazeti sigo m ife niile na Togo tụzie ya down so otu anyị nọ na ife bazi aka o kwesịrị isi wee ba ịkụba na elikosibe nwekọsịba lakọsịba dụkọsịba fụ n'elu m ya nwere ọma egbughị nye gị attention ọkalịkwa nrụtụ ya nye gị attention so isi Togo bata gbara aka wee bata ọkwamaka ma abasị akụ onye kere disappointment ka atala m ahụ ga gbara aka wee bata bịa kwụwa m n'ukwu isi agwa m nye gị attention maka ije chọọ ebe anyị anụrụ anụ ọ bụ nwọ mbọ anyị n'ala iwe nụ ya ọfụma ịghọta anyị jee n'ala isi dị ka ịzụta fon laptop onye nke m oke emega achọrọ m ịkwa isi ọhụụ 20,000 ịkwa isi ọ nwe obere ife na ịkwa isi 20 ma eje ATM na ebu n'ego cashless ka anọ mara ụmụazị a na-edisi ibu gị ụmụ nwelelele nwe onye Igbo na-adịghị n'Igbo dị anyị amapụta fọm Igbo enere ya bụkwa na ha na-esekwa Igbo na-akpagharị na vileji ma gị na-enefe anyị nche na ife na dị adịghị cashless ka a na-eme machara nru ATM mebi ejizi ntụ ọda nke na-esi mgbe adịrọkwa m broko chere ịgbaga speed ma ife ga-eme kịta ị ga-enwe ndidi gazeti bụ ife na gazeti ị gazeti dị ife ga-abịa na be anyị akwa m ebe m bi ịbịa na be anyị akwụsịkwala m ụbọchị ọzọ gbara aka akwụsịkwala m na mma ọ mụke na-awụ na-awụ m na mma na ọkwa ịma na amaka nwaanyị ama mma na ofu oge ya na-eji aji string ọkwa ịma arụsị gburu onye aka ya dị ọcha ma na chi eji ekwa birthday party na ego na-abalị mma nwanne mana ọnwa dị ibugodi otu ọbịbịa na the whiskey only m 200 there 200 is 200 okay 200 ejiro mu Nigeria naira eji m sefa wee to down so ha hajigodo ọnọdụ hey na ọ na-ama ọkwa ike ọ dị ka ike eteke ime aka na-azụ imere ike ọ dịkwa ka nya ahụ ncheta ọsọ gị na principal gbara one day that principal onye isu you afọ ọchọm ayi gị mụọ onye mụwe we bus stop nwanne kamya amụta ife just 1 minute ọ dị egwu onye ije nnọọ nwanne usunye na ọ game na n'ote wee misigo m garị nwanne kamgbe m bata ọmụ na garị nwa ụtụtụ nwa enyi bikos garị Ọnịcha na garị ụlọ anyị ebe a nke a na-eme n'ụlọ ụlọ adị wuuu nke anụ ị ga-aṅụtacha ụmụ ururu aja ndị anụ n'okpuru ya ayaya ị ga-aja nyekwa oge strength garị enye ihe ndị a niile ime iskogbuo na Togo sọsọ ya na-eri bụ ihe mọgbo by banku by nke a the coiners of this one is out of order. Nwanne Igbo ọzọ Igbo